anyị na-asị gị nnọọ maka GCK nke ụbọchị taa ọtụtụ ihe ka anyị ga-amụta maka Chineke na akparamagwa ya. Mana tupu anyị aga n'iru, ọ ga-adị mma ka m kọrọ gị otu akụkọ banyere otu nwoke nke nwere elekere eji ama ihe na-akụ. O wee debere ya ụmụ ya, nna ya wee nyefee n'aka ya, nwa wee nyefekwe nwa ya nke ọzọ. Mana o nwere ihe mere. Mgbe nwa ya dị ihe dị ka arụ 5, elekere a wee kwụsị ịlụ ọrụ, nke mere na ọ ga-eze wee lụọ ọrụ nke ọma. Ka bụ njedebe nke ihe niile na ihe nna ya debere. Mana taa ka bụ otu esi ihe na-alụ n'ụbọchị nke Chineke. Taa anyị ga-amụta maka otu onye na-ebi site n'ọgbọ ruo n'ọgbọ. Ọ ka na-arụkwa ọrụ ma ruo taa. Aha ya bụ Jizọs, onye na-agwọ ndị mmadụ n'oge ndị nke Moses. Taa ọ dịkwa tata ịgwọkwa ndị mmadụ. Ọ na-alụkwa ọrụ ịtụnanya na ọrụ ebube dị iche iche. Onye nwe anyị gọzie gị dịka ị na-ege ntị. Ọ na-agwa anyị na Daniel 4 amaokwu nke 3 ọ sị, ugbu a ọ dị ukwuu bụ ọrụ ebube n'ihe dị ukwuu, ihe ebube n'ọrụ ya niile. Alaeze ya bụ nke na-adịghị agwụsị, ọchịchị isi ya na-adị site n'ọgbọ ruo n'ọgbọ. Ọ bụ na Chineke bụ so na ọgbọ nke Abraham ka ọ lụrụ ọrụ, ọ ka na-alụ ọrụ taa. Ọ dị anyị obi mma. Ọ bụghị sọsọ n'ọgbọ nke Moses na Joshua ka Chineke na-alụ ọrụ, ọ ka na-alụ ọrụ n'ụbọchị taa. Na o jedebeghị n'ọgbọ nke Elaịja bụ Chineke anyị ya na Elisha, na ọbụna dị ugbu a alaeze ya bụ alaeze nke na-adịgide ebighị ebi. Ọbụla dị ugbu a ọchịchị ya bụ ọchịchị nke na-esite na ọgbọ ruo n'ọgbọ. N'ọgbọ nke anya n'oge ndụ nke m onwe m, ọ ga-eme ihe nke o kwuru na ọ ga-eme na ọgbọ ndị ọzọ. Ọrụ dị ukwuu, ọrụ ahụrụ anya, ọrụ ebube na ihe ịrịba ama nke Onyenwe anyị na akwụkwọ Luk 19 amaokwu 37. Ọ gwara anyị na amaokwu 37, mgbe ọ bịara na elu ugwu nke olili, ọtụtụ igwe mmadụ ndị na-eso ụzọ ya malitere ịṅụrị ọṅụ na ito Chineke n'olu nke dị ukwuu n'ihi oke ọrụ niile nke ha hụrụ. Onye nwe anyị Jizọs Kraịst nyere anyị owuwe anya na ọrụ ebube ndị ahụ na ọ gaghị akwụsị mgbe ọ nwụsịrị, ọ gaghị akwụsị mgbe enisiri ya, na ọ gaghị akwụsị mgbe o bilisiri n'ọnwụ. Ọ ga-awụsa anyị ihe ịrịba ama na ihe ịtụnanya. Ị pụrụ ịnwachapụtakwa ike nke Chineke dịka ị na-ebi ndụ nke nwa Chineke. Chineke kwere nkwa na ọ ga-aza anyị ekpere. Ọ bụrụ na ọ ga-amasị gị were ndụ gị wee nye Jizọs Kraịst n'aka, ka ị wee hụ ya ka ọ na-alụ ọrụ ịtụnanya na ọrụ ebube na ndụ gị. Ị ga-abụkwa akụrụngwa nke ihe ịtụnanya na nke ihe ịrịba ama. Sonyere anyị dịka onye ọzọ atụrụ ga-edu anyị n'ekpere. Ọrụ Chineke Kraịst, okwute nke sitere n'ugwu wee bịa, na-enweghị aka nke tụpụrụ ya, ewedawa alaeze niile ala. Ọchịchịrị alawo, ọya niile alawo, ndị mmụọ ọjọọ emeriwo ha, agagbuo ọnwụ erughị eru. Oke gị bụ gị onwe gị iri uru nke Kraịst wetara. Kraịst ga-anapụta gị wee pụọ n'ọrụ niile nke ọchịchịrị na ọrụ niile nke ekwensu na ndụ gị. Kraịst ga-achị na ahụike gị na ọṅụ gị na nnapụta gị na ọchịchị isi gị na ndụ gị n'abalị a. Wee nye aka gị elu, ị chọrọ ọrụ ebube, tụkwasị aka gị ebe ị nwere nsogbu ahụ. O nweghị nsogbu ọbụla nke ga-anọgide
na-arụ gị n'obi gị na be gị ma ọ bụrụ na achịkọtasịa site na emene ikpeazụ n'abalị a. Mgbe emene ikpeazụ gasịrị, ị ga-ene na-arụ gị wee chọpụta na ọla ebube emewo. Nna, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi mkpughe na nke fugburu efu ma anyị onwe anyị achọpụtawo ya, ikpughewo ya ihe nzuzo a wee nye anyị, ikpughewo ihe nzuzo a na ya na-akagbuo ya, ọya akagbuo ya, ike nke ndị mmụọ ọjọọ akagbuo ya, ọnwụ ike akagbuo ya, ịkpọpụtawa anyị n'olulu na ụlọ mkpọrọ nke ndọrọ n'agha. I mere ka izo n'elu n'ebe dị elu anyị na onye nwe anyị Kraịst nke kachasị ike niile, ana m ekpe n'ike nke Kraịst ka a ga-egosipụta na ndụ niile ugbu a n'aha Jizọs. Ike niile nke mmụọ ọjọọ na ajọ mmụọ a na-etiji apụọ na ndụ gị ugbu a, ọya akagbuo ya ugbu a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ wee nye mmadụ niile, nnapụta wee nye mmadụ niile, ọchịchị isi wee nye mmadụ niile. Onye nwe anyị, ana m ekpe ọya ọbụla site n'isi wee ruo n'ụkwụ, wepụcha ihe niile a ugbu a n'aha Jizọs. Iweghara akagbuo gị ugbu a, ọzịza na ihe toro eto, orie nwa, ibi, ụkwụ zara aza, azụ mkpụmkpụ ka ewepụ gị ugbu a n'aha Jizọs. Ịkpụ isi, ịfụ inyohi aka Chineke na-abịakwasị gị ugbu a, nwere onwe gị n'aha Jizọs. Anụ ihe, ekwughị okwu, ha agwụwo gị ugbu a n'aha Jizọs. Oruru ọbara ahụ tana ugbu a n'aha Jizọs. Ọrịa pal ka agwọ gị n'aha Jizọs. Mmekpa ahụ niile n'abalị, ike ọjọọ niile nke na-akwada gị na-emekpa ahụ gị wee na-eguzogide gị, enye m iwu, ike ọjọọ, mmụọ ọjọọ, mmadụ ọjọọ, pụọ n'aha Jizọs. Ana m ekpe ndị zọtara isi kemgbe ahụ, okpomọkụ na-esite na ụkwụ gị, ihe niile a na-emekwa ndụ gị ahụ, anapụtawo gị n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe wee nye ndị nwere ọya mmeju, ndị na-adịghị eku ume ọfụma, ana m ekpe metụ ha gị ugbu a, gwọọ ha n'aha Jizọs. Ọya ọbụla wepụ ya pụọ na ndụ ha ugbu a. Kraịst nke bụ isi okwute nke ọgwụgwọ nsọ, nnapụta na isi isi anyị, ka ijie ihe ọjọọ niile wee pụọ na ndụ ha ugbu a n'aha Jizọs. Ị nwewere onwe gị, agwụwo gị, anapụtawo gị, ngosipụta na ndụ gị ugbu a, ngosipụta ugbu a nke ike nke Chineke na ndụ gị ugbu a n'aha Jizọs. Emewo ya, emewo gị oguzo, agwụwo gị, anapụtawo gị. Ekele dịrị gị onye nwe anyị, onye mere gị oguzo n'aha Jizọs ka mkpere. Emewo ya, a sị m na-emewo ya. Na-enye onwe gị ugbu a, ị ga-achọpụta n'ọlụ ebube, ọgwụgwọ na ihe ịrịba ama dị iche iche adịwo. Na amaokwu nke asatọ si, site na amara ka eji wee zọpụta unu site na okwukwe, ọ bụghị site na ọrụ nke onwe, ọ bụ onyinye nke Chineke. Ọ bụ etu a ka o si abịa, ọ bụ etu a ka mmeri gị na
mkpughe na mbilite n'ọnwụ, ike nke mbilite n'ọnwụ si abata na ndụ gị. Ọ bụ etu ahụ ka ị si agbago elu ike nke dị n'ụwa site na amara ka a zọpụtara gị, site na okwukwe, ọ bụghị site na ọrụ nke onwe gị. Ọ bụ onyinye nke Chineke. Onyinye ahụ dị wenye mmadụ niile. Nzọpụta dị wenye gị n'abalị a. Njikọ n'ebe Kraịst onye nzọpụta gị, njikọ nye Kraịst onye mgbapụta na onye ọgwụgwọ gị, ọ dị wenye gị n'abalị a. Mmadụ ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị ka a ga-azọpụta. Toonu Chineke, azọpụtawo gị n'abalị a. Isi niile hụdata, anya niile mechie. Anya bụ ike nke na-emeri emeri nke Kraịst. Anyị hụrụ ike nke Kraịst nke na-azọpụta. Ịfụo ike na ọchịchị isi nke Kraịst na alaeze ebi ebi nke Kraịst. Onye nwe anyị na-akpọ gị ọkpụkpọ oku ka alaeze nke ọchịchịrị, alaeze nke mmerụ, alaeze nke dara ada, alaeze nke ọya, alaeze nke mmụọ ọjọọ, alaeze nke agwa ochie ahụ, alaeze nke ọnwụ agaghị achịzi isi na ndụ gị ọzọ. Ọ bụ n'ihi nke a ka a ga-eme ka ejikọọ gị na Kraịst. Ya, ọ bụrụ na ị chọrọ iwere ndụ gị wee nyefee Kraịst, ọ bụrụ onye nzọpụta gị na onye nwe gị, ebe ka ị nọ wee nye aka gị elu. Bịa pụta n'ọchịchị isi nke ike ọchịchịrị wee nye aka gị elu. Chineke gozie gị, Chineke gozie gị. Dịka ị na-ewenye aka gị elu, guzo n'ụkwụ gị, guzoro Jizọs dịka onye agha nke obe, nke ghọtaworo na ọ bụ onye nzọpụta m, na ọ bụ onye nwe nke ghọtara m, na o nwere ike nke na-ebibi ike niile nke dị n'ụwa nke na-emegide ndụ gị. Ọ ga-agbara gị wee zọpụta gị, wee tụgharịa ndụ gị ka ọ dị mma, wee nye aka gị elu ma guzo n'ụkwụ gị, si onye nwe m, abịawo m, abịara m. Ka ndị nọ n'ọchịchị isi nke alaeze nke ọchịchịrị, alaeze nke ọya, alaeze nke dara ada, alaeze nke mmerụ, na alaeze nke ndị mmụọ ọjọọ, na alaeze nke ọnwụ. Ugbu a, ana m abịa ka mụ na Kraịst bụ ndị ejikọrọ. Ana m anabata ya dịka onye nzọpụta m. Ana m anabata ya dịka onye nwe m. Wee nye aka gị, iguzo n'ụkwụ gị, si onye nwe m, ana m apụta na alaeze ndị a niile. Ana m abata na alaeze nke Kraịst. Ya onwe bụ onye nzọpụta m na onye nwe m. Ugbu a, gaa n'iru, guzo n'ụkwụ gị dịka mụ na gị na-ekpekọ ekpere ọnụ. Nna, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi ọkpụkpọ oku, n'ihi njikọ, n'ihi nchegharị nke anyị nwere ugbu a. Onye nwe anyị, ana m ekpe gbaghara mmadụ niile ndị na-azaghachi ugbu a, gbaghara ha mmehie ha n'aha Jizọs. Wepụ ntaramahụhụ nke mmehie pụọ n'ebe ha nọ. Wepụ mmerụ nke mmehie pụọ n'ebe ha nọ. Tijie ike nke mmehie pụọ na ndụ ha n'aha Jizọs. Nye ha nzọpụta gị, mgbaghara gị, nnwere onwe gị na mgbapụta gị ugbu a. Ana m ekpe onye nwe anyị na ị ga-ewere oke ha n'aha ha pụọ n'alaeze nke ọchịchịrị na mmerụ, wee kpọbata ha n'alaeze nke nwa gị. Ka ọṅụ nke nzọpụta bata n'obi niile nke guzo ugbu a. Ekele dịrị gị onye nwe anyị n'ihi na ịzawo. N'aha Jizọs ka anyị kpeworo. Ekene dịrị gị maka isonyere maka ihe mmemme GCK kwa ụbọchị nke anyị na onye ọzọ atụrụ Kumuyi. Anyị doro anya na ihe mmemme a bụ ka eji ewulite ndụ ime mmụọ gị maka ọdịmma nke ndụ gị. Ya mere, biko sonyere anyị na ọgbakọ GCK nke ọzọ na-abịa. Sonyekwara anyị n'igwe nke na-ezikọrịta ozi. Ọ ga-adịkwa mma ma ọ bụrụ na ị ga-ekesa ozi a, mee ka ndị enyi gị na ndị agbata obi gị mara maka ha. Anyị hụrụ gị n'anya, ma Chineke hụrụ gị n'anya wee karịa. Ndewo.